Good afternoon, sir. Don't That forget me about eh anyway, sorry. what part of all of it. I come and how I remember that penny walk. Eh eh Like, yeah, my real YouTube account. When you will not here subscribe on my real YouTube account. I real shop comedy type for you to order here. You want to be Morgan Cross won't use you. The dear longer at more what you have for you go to Tabia Derem na TikTok and the channel. I may post here very soon. Channel more. You get me back account with my content people channel more. From funny case give group that account. Okay, my whole I remember that penny walk. amam. Iwe phone oge na ala ka lara maso. Okay, sir. Wepụ oche ahụ dewe ebe m ga-ahụ ụkwụ gị. Ịbịa m ga-atụkwa atụba ụkwụ. Okay. Ebe ka m dosa nwunye. Wee phone gị n'ala gị lara maso ma ahụ ụkwụ gị mara ma ụkwụ gị na-eru n'ala. Some of you hangechara n'elu. Ịbịa m ga-abịa bịa were phone dewere m ihe. Tadi amu ebe me dosa nwunye ebe a. Onye Ebe wụ me dadi dosa gị. nwunye. Onye wụ dadi gị. A sị na atọm data ọchị bịa dewe phone n'ala gị la azụ. Okay. Ewe. Ebe ka m me dosa nwunye. La azụ. Okay, si wee lu ebe a. Tọọnụ aga ekwuru gị na atọ na-efegharị ka ya. Tọọnụ aga ekwuru. O Chineke m na Otele Rosa. Bịa were phone hụ. Ede afọ ole? 24. Ụmụnne gị ọ dị ole? IDC. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Gịnị ka ị gụrụ? Mascom. Ị gụchaala? Nne gị na nna gị ha dị ndụ? Nne m anwụgo mana nna m dị ndụ. Ewu, ndụ nna. Ndụ nna. Ndụ. Nne gị ọkara aka nwụọ ka ọ nwụrụ na obere? Ọ nwụchuru anwụchusha. Ọ dị 48 years wee nwụọ. Ewu, ọ moto gburu ya. Mba, egburu ya egbu. Ndị ọjọọ. Ewu, ejidere ihe? Ejide ofa mana Chineke nna ga-ejide fa one day. Ọnwụ family, ọnwụ ọmụmụ. Gịnị ka ị na-arụ? Ana m ebeki na-elekwa akpa. Enwe m shop ebe m na-ele akpa. Na-emekwa bakery. Onye ebe? Ahụ m onye Anambra State. Ebe na Anambra? Ahụ m onye Nnewi. Ebe na Nnewi? Ahụ m onye Otolo. Ebe na Otolo? Ahụ m onye ndị mbụ. Ị ji arọ nrọ? Na-arọ nrọ. Onye ọbụla na-arọ nrọ. Ị na-arọ nrọ gị nwere na-arọ nrọ gị so onye ọbụla na-arọ nrọ? Yes, sir. Ọbụla Yes, nwunye sir. ọbụla akpọ gị ọkụ. Ekpe isi ya dị nnọọ ka bat na-efegharị n'abalị. Ụra nga akwa m sị onye ọbụla na-arọ nrọ. Enyi nwoke ole ka ị nwere? Onwe onye nwe kịta
Ndị Mmadụ nwina. letrala gị mbụ. Mmadụ letrala gị mbụ. Oke, ito. Aha ha. Ebuka, Joshua na Shidi. Ị wepụla nwa mbụ. Mba o. Ị na-agba akwụla. Mba o. Hey. Aka ga na-akwụ ụgwọ. Mba. Jeme nwanyị na nwanyị. Mba. Ị nwere vibrator? Mba. O nwere onye ara gbarala mbụ n'ụlọ unu? Mpagoji aṅụ guf? Mba. Saadị mma gị unu nwere onye ara ebe ịhụ? Mba. Ara ọgbala gị mbụ? Mba. Ihe ọdịda ọ na-adọ gị? Mba. Iji anya ahụ? Indoor ahụ ka ọ public ahụ? Ebe ọbụla ahụrụ kpara m ka nna anyụ ahụrụ. Godibiara nna nyụma ahụ nna ka ị ghara enweghị ahụ ushi nna nyụpụwa ya nyụpụwa nna gị na nwoke ebiri ikodi mana moto ọgba anya ọpụgbe ga esi na-anyụ ahụ nna godibiara ọnyụ ahụ ụtọ ọbụla oshi bịa ụtọ ọbụla oshi bịa. Ị na-eyi pant? Ana m eyi. Ị dị aṅụ amụ? Mba. Ebere gị ugwu? Bala mamịrị na-ahụ gị mbụ? Ị marala nri echi? Ama m nri esi ọfụma. Ipentiela mbụ? Mba. Nwoke ọ gbaala gị akantị mbụ? Genotype gị? Blood group gị? O positive. Ebe isi na-anọnyere anyị? Anọ m Lagos State. Bọha eze gị gara atakụchi eze. Weta ya nso. Mepee n'eze gị ga na-eme ka onye ọ na-esi akụchi. Mee eze gị otu a. Ị ga-enyela odi mkpu ị na-eti. Otu a. Congrats. Akara ekwentị gị kpọọ ya. 09166185822.